My name is Valentine Osibo. I am here in Akokwa to celebrate Mary Comfort Nkechinyere Ezenna, the mother of my good friend, Tony Ezenna, and the Reverend Father. I am Thank here you to very pray for much. Mama, for God to accept her so faithfully Thank in you very Jesus' name. much. I'm also here to It's wonderful comfort my honor. good friend Ijele Akokwa, You are Ijele a Igbo, wonderful Chief panel. Sir Tony Ezenna, to say, Your no, Excellencies, Cassie, very I distinguished am praying ladies and for gentlemen, comfort of your home. I pray that on any behalf other of death the in this great family, there must be up to 100 Ezenna years. And I'm also dynasty, here to remind everyone, let me we are welcome all you all, sojourners. We are friends, visitors on this family, earth. well wishers Ka anyị nwee ike bie ezigbo ndụ. from Let's far and live a good wide, life, all over the just like country, Mama lived, so that at the end who of have the day, come today we will be partakers of to heavenly support kingdom, this and wonderful we'll also family be able to witness to God as they Almighty. bid final God bless you farewell all. to their Daalụ. matriarch. All Mama's children, great grandchildren, grandchildren, families far and wide, those who she touched their lives in very special way. Ezinne Mary Comfort Ezenna will forever be remembered as a woman of uncommon courage, disciplined and loving mother, visionary entrepreneur, fearless Christian crusader, silent but impactful philanthropist. All Mama's children, great grandchildren, grandchildren, families far and wide, those who she touched their lives in very special way. Ezinne Mary Comfort Ezenna will forever be remembered as a woman of uncommon courage, disciplined and loving mother, visionary entrepreneur, fearless Christian crusader. Mommy, Her Excellency, otu nwa nna m ose ndị nna ya daalụ. Anyị aka ọkwa tụnyere m dike chi ya na bọlọbụ azụ. Good to see you. Ndị Senate.